ọha na eze na-ege ntị mma mma na ihe ọma memere ọnụ onye ọnụ na-anụ olu ya ọkawụkwa nwunye ọnụ nwoke maazị Amadi mkpụrụ ji akwụ. Agwara m ọnụ na Ojemba agba nke mbụ na aga m abịa ozugbo gwakwa n'ọnụ maka ụmụ nwoke. A ma ebido na ụmụ nwoke niile ma ịlọla nwaanyị ma ịlụbedo nwaanyị. Nwunye ga-ewuru nwoke ma ịlọla nwaanyị ma ịlụbedo nwaanyị. Ị hụrụ nwaanyị nọ na di, nwaanyị yala di ya ka bi onye ọbụla mana ọ nọ na di, ma onye di ya wụ ma mmadụ onye di ya wụ ya achaghele gị ụkwụ ga-ebe agha gị tige ike ngaga ụfọdụ. Nwunye ihe ewu omerala Chineke so ya nsọ ndị kwere na Chineke, maka ama m na ọ dị mmadụ niile kwere na Chineke mana chi ukwu ụwa na-anọ n'ime ya nwere chi ukwu ya wụ chi ukwu nke ote ndị oyibo bịara weta ya na ụdị God Jehova ihe ndị a enwere ndị na-ekwere n'akwụkwọ ahụ ndị bekee edere, mana anyị ma na anyị nwere chi ukwu. Ihe m ji ekwu ka ewu ma ikpere chi ukwu ma ikpere arashi ma ikpere ihe ọbụla ọ sọrọ gị kpewe, nwoke gị nkwa ndị dịrị akwụkwọ nsọ edekwere dechie ike na nwoke ịdị na nwaanyị nọ na di n'ọwa arụ. Ya mere gị wuru nwoke gị na-edoru nwaanyị ịma na ọ nọ na di, ma onye di ewu ma mmadụ onye di ewu, nwunye ọwụ nsọ ala. Nwoke ji nwaanyị idoru nwaanyị ọdọ awụdo nsọ ala. Ihe ọwụwụ mmejọ nye Chineke na mmejọ nye nwunye gị. Ọwụji otegala Chineke gị shiri rere na otegala nwunye gị shiri rere ga-awụ ihe wụ isiokwu nga aha. Mana abịa na Ojemba enweghị nwoke ji nwaanyị ga-achọ nwaanyị obodo asọ ọ ga-akwụ ala ahụbedịmodi ada eme ya ma ọwụdo nsọ ala. Ihe anyị na-ekwu okwewu ịma na nwaanyị nọ na di ya wụ na mmadụ ọgwadịgị ma ọ wụ na enwere ote gịla echi kpaga ọgwadịgị na ya nọ na di, ọ na-erie nso gị mesaa chọpụta imerọda ala ihe imerewu ihe ọjọọ nye chi gị, ma ọ wụkwa na chike gị sọ ya nsọ ma ime na ihe ọjọọ megide nwunye gị, ọ ga-eme ote ngala nwunye gị ga-eshi akpa ya. N'ihe anyị na-ekwu nwaanyị ma na ọ nọ na di, nwa nwaanyị ma na ọ nọ na di nye tiga ọfọ nwunye ọfọ ahụ itigere na ọfọ jikọtara ndị Igbo, nwunye ọ ga-ara gị ọnụ n'ọkụ. Ma ị nọ ala bekee ma ị nọ n'ala Igbo ma enwere onye ngidere ngene ma enwedo onye ngidere ngene ma otu ọsọrọ ṅụ ya arị enwerekwuru ike na-emekwe anaghị etobu gị na-eme ya na-aga gị na-eme onwedị nsogbu gị na-akpata ego gị ihe n'ime na-agara aga. Nwunye enwere ụzọ ị ga-esi ata ahụhụ ya ebe ịta ahụhụ na-echikwa na adị njọ ọwụ na ọ na-abịa n'ikpeazụ. Ya wụrụ gị gịla nwunye gị tabi ọ na ka na-alụ di na nwunye enwe otu isiri ga rie nso ebe ọdọ nwaanyị ahụ arị ime ma ọ wụsị gị ya arị ime, maka ihe ụmụ nwaanyị na-eme ụda ahụ gị rie nso enwe ote achị ha ma na ego ga-apụta ihe ga-mgbebe ha iri ha ala otu ha agariwe ebe ọdọ echi ha sị gị ha arịala ime. Ụfọdụ ana gị ego, ụfọdụ amụọ na nwa onye ọdọ amụọ na gị ya. Echi ihe nọ na nwunye gị na nwaanyị ri nso gwa gị na ya arị ime, gị bido na-eleta nwaanyị ahụ ma ọwụ gị ya mụọ nwa ahụ ma ọwụ gị ga-lụọ ya ma imere ka nwunye gị mana nwunye negala ebi wuke
ọha na eze elu na ala chukwu okike abịa ma ọha na eze ụmasị onye ewu nwunye gị imede ka ọ mara gị ga lụọ onye kwụọ ụgwọ ya na-amụ ka nwaanyị mara ma ọ ya amụọ nwa imede ka nwaanyị na mara ma ọ gị na-eleta ya n'afọ ime imede ka nwunye gị mara ihe ewu mere ala maka gịla nwaanyị lọghala ọ na-awụrụla otu ma niile ma n'ala ihe ụlọ agbasịrị ihe ezinụlọ ọ na-abụ ọ ga na-emekọta ya ọnụ gị ike ọwụla i mere na-agwa ya agwa nwunye ịre ọla ala a ga-egbu gị gbuo hawam ịre ọla ala hawam ma egbughị gị taa a ga-egbu gị echi ndụmọdụ m na-enye ewu nwoke ibe ụmụ nwoke ibe m ndị bi nye ọkachakwa ndị bi obodo ala bekee gị rie nso na-eji enwe otu ihe siri dapụta ihe ọwụla nwaanyị ahụ mere kpọ nwunye gị kpọ ya si ya nwunye eri m oriri eri m nso enwere otu ihe siri ụda elụta ga-eme ya etinye nkwala ya ochi ya egbuo ya alala ya ugwu awụsa gị mekwa ihe ọma ọ ga-anabata ọ na-akpa ya ya ụkwa nna ọka obi riọta naanị ya asị gị onye ọbụla labeghị amara na onye ọbụla alabeghị emejie ya ejie eluigwe na elu ụwa anọ na onye ọbụla alabeghị gị memewu ihe ị na-eme akwa ọ nọgọtara otu m si ikwu ya ngwanụ otu ọrịa ụda aga m alawa udo rịrịkwara ọnụ